뭐야, 우유입니다.
Okay, we'll see you online. Aku suka sana.
Ibo wa ibo oge.
Come on. Nka kan di gobi kapia. Ile manka da ro. Go ibo bi o ya gobi ken. Na ra gobi ken. Oh, ja gobi ken. Oh. Bye bye. One more Jimmy, Maturati. I let you go. You should make a whole of one. You should make one by Jamova.
Mama, mama, what is this here?
What
Okay, Antonio. Kedu okenye ya atiri anya ọtọ dị ike eze? Wee tinye ndị ọtọ dị ike eze. Ka ọ rọme ibe. Hey!
Magawari yun. Yung mama. Ano kanya na na chu? With them, yeah. Why am I going to do yeah. All right, man. Also, I didn't know you had a book here, but I didn't get it. And I didn't put them on a Nemo. Don't be a money. I have to order and don't even want. Ihe abịara onye nwe isi adị m onye ọ na-abịara ebe a o ji bịakwa ibe na adụ adụrụ anyị niile mma eji na ya ka mma atị m Chineke nzụrụ eluigwe eze kacha eji na eze na-ekpechara ọgwụ ma mma nwere ọkwụrụ ọgwụ dị ahịa ọgwụ wee ike ịta ọjị aja anyị bere ibe na Ini mới cái em một cái bưng đây bưng một cái em mà đang đây cái bưng đây oh ini cak kan pak ini nanya ini nyawa mana mana aku acara ini sih oh iya ini aku suka أنا متفائل كثير. هو إيه ممكن نعيش بقول معلومة كويسة كثير. أوكي. ما كلامه. أنا ما أقول. أنا ما أقول. أنا ما أقول. أنا ما Orian. Pada saat yang kita dah
Okay. What you was supposed to pack? Yeah, don't get somewhere. Temporary, we will of one, you know, but I got continue to. Era fio over zoom. You saw you no more. Eh, you can't run more. Yeah, then zoom video for style. Oh, that's right. Oh, you was you. E go no.
Asa. Abra nesse. Honesto. Ele por morrer. Ele por morrer. Organizzazione Goce, è buona la tua, è Goce, non c'è vero. Dimmi panate. Baba, vogliamo vedere che ogni due Goce, ogni due po' che mangia, non lo dico. Allora, con comunque. Ele vai negar meu porque meu coelho. Não, open. Tudo de modelo, faz o que modelo não. Dia mana baru ada mai, pun dah jadi awak. Orang gigi bin, aku aku nampak. Iba kena mun, ya. Iba momen, ya. Oh, na ini dia. Apa yang dia? Ada nak beli kerja. Iba ini ni aku, kopi ama, kopi anu le. Orang dia tu kerja buat jamu, pun dia tu kawan dia jamu ni. Dia tu kerja buat jamu, maka dari mana nak top mu, tahu orang nak tahu, apa sih nam? Bagai, itu bahaya sih, aku di aku apa? Itu boleh nanti ada yang mana ni? Apa sih apa lagi nih dong lagi boleh tetap bu? Mau ibagan, orang dia dah ada sih, ada kita. Itu tu begini berada. Itu ada yang mana yang lain dia. Yang buang aja ada, buang anu ya ada buang. Udah biasa mau bawa kita bawa buang hamba. Anu gue kenemu. Anu gue kenemu. Bian. Buang. Kemul buang. Bye. Tala kiwa. Kalau itu kan 1,000. Ayo mana 1,000. Apa yang kena ada? Kamu pun ada. Adam. Belum ada.
Ụzọ Chukwu na Okechukwu adị n'ebe unu anọ na nwaanyị aga na-akpụ ụlọ ebe unu pụọ ilo bata onye aga na-atụta ihe oyire unu eri ara aka unu unu na-enweta ya unu egerezide nne na nna anyị niile nọ ebe a ngwara elu n'anya ọba bịara unu na-egere elu n'anya atụ adụrụ unu mmanụ eke dụrụ mmanụ oyi dụrụ mmanụ afọ dụrụ mmanụ aga n'anọ dụrụ ibiri ibe dụrụ nwanne na eghere na atụbịa adụ onye nwa na nwa adụrụ n'ime dụrụ elu ngwu mma mana ihe bịara ibe ọ bụ ije mmiri na ọrụ ije nkụ olu ibu olu ibe anyị na-ebe ọya gere anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Chukwu abịa ama ọkasị akasị onye ike niile bụ n'aka onye mere ka anyị dị n'anya ndị dị ndụ taa ihe anyị na-eme taa tupu oge ka ọ na-eke ụwa ọmago na ọya adị ike wee na-asị ọya adịbe nye mma ihe onye ala mma ebe obodo Igbo bere nke si ibi ebe ihe anyị na-ekwu bụ na ndị be anyị si na akpa ọrụ na lee Enugwu-Ukwu na Enugwu ọ dịgokwa mma ọrụ nke niile anyị wee na-asị Chineke anyị ekene gị na-ekenekwasa gị ihe niile dị ebe a nke oriri na nke ọṅụṅụ anyị ga-eri ya ṅụọ ọya atọ anyị atọ ya arịa anyị karịa mana anyị ga-erite ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst every number everyone. Onye na-akwado ka anyị na-ebi ya life.
Sorry.
Get body na room ulu ko. Não, tem que abrir, vai.
Cambia. Alma, give me two. Hey, I video.
I
Come here,